as I was saying before, concerning the tradition and the ndoka. Na unu bụ ndụ omenala bụ ụzọ alụmana, omenala bụ ụzọ alụ. Unu na-ekwu sị na ndị ụka wetara alụ n'ala Igbo. Na-ajụ unu, gwado m ofu alụ ndị ụka wetara n'ala Igbo. Tell me alụ ndị ụka wetara n'ala Igbo. Ka ngwazi ego alụmana unu bụ ndụ kpọrọ onwe unu going back to our root. Alụmana unu wepụtasịrị. As I was saying before, that Enyule ebugo thousands of Igbos. On nwere any village ọbụla ị ga-abịa na Igbo, ị ga-afụ ndụ, ị ga-afụ onye bụ Enyule n'ọkpa, ị ga-afụrịrị ndụ bụ Enyule n'ọkpa. On nwere any village ọbụla ị ga-abịa na Igbo a, ị ga-afụ onye bụ Enyule. Na kedu ndụ produce Enyule a? Ma sị ndụ lụpụtara Enyule. Yes, kedu ndụ lụpụtara Enyule a? Ọ bụ ndị ụka. Enyule si n'Izrel were bịa. Enyule adị na Baịbụl. Enyule anụ ọ na-egbu egbuchasị ọtụtụ ndị Igbo niile. Akwa ndụ sụpụrụ onwe ha ndụ going back to our root. Akwa ha bụ ndị na-apịacha mmadụ Enyule ihe ọ na-akpa na nsị, ihe ikpere alụnsị, ihe ọgwụ. As I was saying before, Igbo ejima, our ancestors na-emevu, gospel kwụsịrị ya. As I was saying before, pin, ntụtụ ọ na-awụ pin, onwe ha na-akpọ pin, ma nke ọ na-akpọ belt, ọtụtụ nsị ha na-akụ nge, ọ bụrụ ndị ụka wetara ya. Gwa m ihe alụmana, gwa m damages ndị ụka wetara n'ala Igbo. Adam ekwu maka the first prophet because o nwere ndị amụwa. I'm not talking about them. I'm talking about the real people that preach the gospel of the Lord Jesus Christ. Tell me. Every day, I get na social media. Going back to our roots. Going back to our roots. Pin, ntoto obundu kakuzela ntoto. Ntoto obundu missionary bela zozo ma Igbo. Obufa kuzere ndị Igbo no sa upin. Obufa kuzere ndị Igbo no sa akunsi. Obufa kuzere ndị Igbo ono si abịa akụ mmadụ isi, kwa mmadụ ibegunsi nwaanyị dị ime, kwa ya nsọ nwa n'afọ ime. Ọ bụ ndị ụka kụziri unu, ọ bụ ndị ọcha wetara anyị Baịbụl, ọ bụ ya kụziri unu bụ ndụ na-asụ omenala bụ ụzọ arụmana, ọ bụ ya kụziri unu n'ose akụ nsị. Unu ejiri nsị na-egbuchasị onwe unu. Unu ejiri nsị wee na-egbuchasị onwe unu. I'm going back to my root. May God have mercy upon you people. So, ana m achọ somebody ga-apụta ebe a ga-agwa m damages ụka wetara n'ala Igbo. I will tell you damages ihe gbasara omenala ikpere alụsị wetara n'ala Igbo. I will tell you. Mma agwago ọtụtụ damages ihe alụ dị iche iche. Ịmakwa before ancient days, ọtụtụ alụsị obodo. Ọ bụ na our ancestors chọka ha bido ofu alụsị. Sometimes ha weta 7 virgins, ụmụ nwaanyị 7 amara nwoke, ụmụ nwoke dị mkpasa wele gbuo ofe nyefe na ndụ jiri ife wele bido that idol alụsị ha na-ekpele. Alụmana niile a ka ndị ụka bịara wepụ si ya na Igbo. Unu achọkwa unu chi ha kwa azụ. Ka onye ga-abịa gwa m ihe alụ damages ndị ụka wetara na Igbo a, amụma agwago damages alụmana ihe gbasara ikpere alụsị ma ịkụ nsị, ihe gbasara ọdịnala alụmana. I will tell you damages occurs many people. Many people n'obodo oyibo na-agba mbọ mmadụ anọ na Naịjirịa na-apịa onye ahụ nsị. Ọndụ ka kụzigo n'ose akụ nsị. Ọndụ ka kụzi unu n'ose akụ nsị ndị Igbo. Ọndụ ụka, I want to know whether na ọ bụ ndị ụka kụziri unu n'ose akụ nsị. Unu na-akọ ndị ihe nwere isi na social media. Mgbe m ga na nke Mathias Ezeakụ, that last 3 weeks or something like that, when mụ na our brother Ejike gara that place, though onwere mụ na ya bụ onye iro, o nwere nwa mma nna ebe ahụ, that man ji crush o mere alụ n'ọkpa. Mgbe m na-ajụ ma nke ihe merenụ,
The man has said, on one accident. Which accident? For Hassali and you, or since I'm going to treat you and low tata. So I'm talking about those people they do not believe in spiritual. My brother, my sister, this word is spiritual. This word is spiritual. I don't see now. Get monte. Obona. I don't see on the we're gonna stop talking so much on social media. Una fight is in one of personal to salon. Una na bamba, na bamba ke kuke, na boke kuke. Whoa, on social media. One of pastor jere kutu salon se palon soko. Una na ba, uno ke video kwana now. Hey video go. Una na ba na bonge ka ke kuke. Obo na lu sunu woli ka lu si ahu. Face enda nkutu sirie. Ana wo mo no go no fuma. Anytime no buna unu bundo menana bo zaro mana anytime no buna unu biala wele for a pastor nwe church wele si no church zilo to pastor the church no I want this church. I'm the one that built this church. I don't need this church anymore. Please make una come destroy this church, burn my Bible, burn everything. Jeno why yoko? Jano could to say the church. As long as now the pastor where the church are going to be but church yoko. So Oto I called many native doctors. I go bondo ka some doka biano. Bahalon some oko no match it balonse. So ndoka jeze na balonse hoko. Wana na bonge ke kuke na social media na bonge wo. Atora de atalo. Nkita de atata. Wana na bonge na social media. Christianity is more powerful than Momenana. Jesus is more powerful than all the idols in Igbo land. That is why they are born those idols. That is why our ancestors saw the glorious gospel. They saw the power that in the name of Jesus. They bowed down. They surrendered their life to Christ. They brought all their idols. Because our ancestors are go now they are God. They see buffet. Anusa na ekpele na wafa na ha na egbu ejuma na anusa na ekpele brafa factual ka ha bi alonse na ha gbo di 7 or 7 virgins of ụmụnwaanyị ha bucha ụmụnwaanyị ahụ fejiri those blood were build alonse fa fugo alụmana niile dị iche iche the anusa na ekpele na lead ihe ka ha na eme ha fugo the alụmana niile ahụ were fu nke ndoka were fu na nke ndoka ka mma. Will reject all those abominations. Will follow the gospel. Will drop what their idol. Now, on an asking return back. You are returning back what your ancestors have rejected. You are returning back. In a return back what your ancestors have rejected. Your ancestors have rejected those idols that you people are going and bringing back in Igbo land. Our ancestors, they rejected those idols, and now you people want to return back what your ancestors, what your forefathers have rejected. I know that most of you people will not like this message, but I don't care whether you like it or whether you don't like it. My own is to do the will of my Father, the will of Yahweh. My own is to do the will of God who created heaven and earth. I know that all of you will not like the message, but I don't care. But I'm telling you that Jesus Christ of Nazareth, God powerful, Alpha Jesus, the powerful, carry all the idols near Nanibu. The name of Jesus is more stronger. Unune malo, enyule onduka wetele enyule, enyule gan all the Igbos, Anambra, Enugu, Abia, all the Igbos nine. Iga afo onye bu enyule, and I get enyule bu onwo. Onduka wetele une enyule. Ndalo mana, ke una be brave zundoka. Kefu na brem sunduka iwu pin ntutu onduka wetara unu pin ndị Igbo onduka wetara pin na Igbo iwu ntutu onduka wetara ya. You people are talking out of sense. Missionary with the gospel na Igbo, they came how with a free school, free hospital. Those missionary bunduji jenu heart Chineke. I knew no one do biara no ka ha bia na egoro people slavery. Now let me talk about that slavery right now.
Slavery, you people are talking about. Who sold our brother, our sisters to white people? They are our blacks. Our black Africans. We are the ones who sold our brothers, our sisters to white people here. Why are you selling your brother and your sisters? We are a problem of ourselves. Stop blaming white people. Stop blaming Christianity. Christianity is not your problem. You are the problem. Too much on here. It's like I will end this message. I will end this message here. Maybe another time I will continue. But I want to tell you people, there is no power that is stronger than the power that's in the name of Jesus Christ of Nazareth. That name, Jesus Christ of Nazareth, is more powerful than Ogugu, Udo, Alosini Dichiche. That is the powerful name. That is the strongest name. May God have mercy upon the generation that want to return back to what their ancestors have rejected. In the youth now, if Kenye quarter welefu, or if Kenyan and a wef, what I can quarter gafia. If Kenyan and a wef, what I can quarter gafia. Our ancestors are fugo. Ihalu this chiche. Do na ihe boysari belano and the nominana. Waposo, Yakuneshi Habazo. I'm sorry for you people. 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 May God have mercy upon all of you. This thing. May God have mercy upon all of you people. Back to your loot. Back to where? You are returning back to pit, not back to your loot. You are returning back to your pit. Unana chihazu ni nela niyi. Gachine kebelo na ebele. And gachine kebepo anyono. Kono wele fe bunu na aga no za hadoro ya. Let me stop this message here. As a Christian you are, you watch this message, Igbo, make sure that you share this message.